Akwa Okuko Tiwaraki na ọba ka eme ka ndị mmadụ mata na o jelu n'ụlọ ikpe tata wee sị na aka ya adịkwanụ n'ebubo a na-ebo ya maka ihie na ọ ya alụ 11 months n'ime ụlọ nga. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka esi wee kpaa Akwa Okuko ikpe wee nụkwa n'ife agwara ọ ya eme na ọ bụrụ na ọ lụcha anya bụ nga agwara ọ ya alụ ka o ya esi wee mee vidio wee pụta n'ihu akwụkwọ wee gwa ndị mmadụ na ọ bụrụzikwa dibịa na ọ hazikwa alụ dibịa andị na-aya etukwa n'okwu agwụ ya ọkụ wee kwuo wee sio na ọlụcha anya bụ ngapụta na ọ ya abụzi ambasado ndị yut ka ọ na-akụziziri ife ezigbote ife ka ọ ghara ide edufuzifa na agwụ oke ite na agwụ ọgwụ ego. Bịakwanụ ka unu nụrụ ka esi wee kpenya bụ ikpe dịka eme ka ndị mmadụ mata na-ejelu na nnukwute ụlọ ikpe nke enwere dị n'Awka na Anambra steeti tata anụnwa bụ 27th of February 2026 dịka otu dibịa ama ama onye nke enyere afịa wee dịka Chidozie Nwangwu eleyasị Akwa Okuko Tiwaraki na ọba ego odu na buutu were onu m wee malụ m adreesị ndị ọba ka eme ka ndị mmadụ mata na dịka ọ bịara na anya bụ nnukwute ụlọ ikpe na ndị ụlọ ikpe na-akọwa na anya bụ Akwa Okuko na aka ya adịghị ọcha dịka otu onye ọkaikpe onye nke kpere Akwa Okuko ikpe onye nke enyere afịa wee dịka Justice Jude Obiora bụ ife mee ka ndị mmadụ mata na ndị udo ya achịbụkwanụ ndị agụ na-eche mba na faje kpụta Akwa Okuko Tiwaraki na ọba na Febụwarị 2025 dịka a na-ebokwana nya bụ Akwa Okuko ebubo na ọ na-agwụ oke ite na ọ bụrụkwa sọsọ ya ka na-akpụtara onye nke a na-akpọ onye egbuchi oke ọcha onye nke ejikwa na onye eze Jizọs wee malụ aka na-asụ ụchụ worldwide. Anyị gada esiri mensi a na-esiri anyị who you follow matter who you matter follow. Father all the men's na onye nke a na-akpọ Ekene Igbokweze eleyasị ekeghị iti nkata ọgwụ iyi ka iyi alụsị agọrụ Chukwu udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a dị only dibịa na ọkịja ya abụọ gwọchalụ gị ọgwụ 4 days nya bụ ọgwụ ele na ọ bụrụ na nya bụ ọgwụ ele ichi ya takwa wee bịa were ego nọọ na Febụwarị 2025 ka ndị udo ya achị gbujefa na fa nọkwanụ na kọstọdị ndị udo ya achị wee na-ekpefe ikpe wee na-akọwa na Akwa Okuko Tiwaraki na ọba na dịka ọ bịara ụlọ ikpe tata na ife eji wee na-ama ya ikpe bụ ụzọ ife sisi dịka ọ na-agwụ oke ite dịka ọ na-edufu ndị yut dịka aka ya dọkwana na ntọrị mmadụ dolekwana ndị nnu na ndị na-agwọ ọgwụ ego na ndị na-akụziri ndị yutu ka esi emebisi obodo ka esi eme obodo ghara ịdị mma ka esi edufusi ụmụazị n'ụzọ na-abụlọkwanụ ezigbote ụzọ. O wee bụ na fa mee ka ndị mmadụ mata na dịka eji ụzọ ife sisi wee na-amagbu Akwa Okuko Tiwaraki na ọba ikpe nọmba 4 nọmba 5 nọmba 6 nọmba 7 nọmba 8 na ife niile a ka gọọmenti gbakọchara mgbe ahụ wee si n'otu ụzọ n'ime ya na Akwa Okuko ya akwụ 10 million naira wee gbakọta na ọ ya akwụ 60 million naira. Emechaa gọọmenti wee wepụ ụfọdụ n'ime ya wee sị na Akwa Okuko Tiwaraki ya akwụzi 16 million naira na onye ka abịazi n'ụlọ ikpe tata ndị ụlọ ikpe wee sị na Akwa Okuko a ya akwụzikwanụ 16 million naira ahụ na gọọmenti Anambra steeti na-akọwa na enweghịkwana ifefa ji nyaba ego wee na-eme. Ebe a ka Justice Jude Obiora nọzi wee na-ekwuo na Akwa Okuko na aka ya adịkwanụ n'ebubo a na-ebo ya maka ihie na ọ ya alụ 11 months n'ime ụlọ nga na ebe ọ ya alụ ya bụ na correctional facility nke enwekwanụ n'Awka na Anambra steeti na ọ ya alụkwa ya na kọstọdị ndị udo na-achị. Ebe a ka Akwa Okuko Tiwaraki na ọba nọ wee na-ayọfa na fa biko na fa hapụ ya ka ọ nọrụ na kọstọdị ndị udo na-achị wee lụkwana ya bụ 11 months. Ndị ọkaikpe jụrụ ajụ fasị na ọ ya nọ n'ime ụlọ nga wee lụọ anya bụ nga ya 11 months ekwuru maka ya andị na ọ lụcha anya bụ ngapụta na oyi eme vidio gwa ụwa niile na ọ bụrụzikwa dibịa na ọ ha alụzikwa dibịa andị na fa bụ ndị gọọmenti ya eje wee gbaa okwu agwụ Akwa Okuko Tiwaraki na ọba ọkụ na ya agba alụsị ya ọkụ gbaa okwu agwụ ya ọkụ na enwerozikwa ife dịka na Akwa Okuko na-agọ mmụọ na enwerozikwa ife dịka na Akwa Okuko ya abụzikwa dibịa ọzọ kama na ọlụcha anya bụ ngapụta na ya enye ya ambasado ndị yut ka o bido wee na-akụziri ndị yut ife ziri ezi ka esi amịtakwanụ mkpụrụ ọma ka esi achụ ego n'ụzọ ziri ezi ghara ịda achụkwana ya n'ike na igwe oke ite na Akwa Okuko ya pụta mee vidio wee gwa unu na ọ lụcha nga na ọ bụrụzikwa dibịa na ọ hazikwa agwọ ọgwụ na ọ hazikwa agwọ oke ite na ọdụpọkọ ya ejebezikwa ụka na nke ikpeazụ n'ọkwa ntu anụnwa ka esi wee kpee ikpe adreesị ndị ọba bụkwa na Akwa Okuko Tiwaraki na ọba tata anụnwa na ọ ya alụ 11 months n'ime ụlọ nga wee tinyelụ nke ọ nọburu anọ unu mana ọ na Febụwarị 2025 ka agbujie damisi ọnọgo 1 year
wee tinyere ya nke a nya 2 years ka ọ nọrọ n'aka ndị gọọmenti Anambra steeti na ọ lụchaa ya pụta na ọ ya abụzikwa dibịa maka ndị ya deeche na ọ pụta ka o tie erufe oke ite na gọọmenti Anambra steeti amabigokwa ya isi oke ite na ịlụ dibịa and unu n'anya unu ya afụkwanụ n'ọsọsọ Akwa Okuko Tiwaraki na ka afụrụ n'ụlọ ikpe tata dịka ndị ABS si wee kwukwana ya bụ ife na afụlọkwa onye eze Jizọs na-eke hit and na fedehọkwa n'ebe a mgbe ndị nke ahụ ya ejekwa n'ụlọ ikpe ma hapụ unu ka unu gekwa n'ife onye ọkaikpe Akwa Okuko Tiwaraki na ọba na-ekwu ebe a maka na ya bụ onye ọkaikpe na-akọwa na nga anụnwa atụrụ Akwa Okuko na ndị gọọmenti ekwekọrịtago kwubie wee sị na fa chọrọ ịtụ Akwa Okuko nganya na-edeghi ya sainụa nọọ ifefa kwuru bụ ife ya eme na ọ bụrụkwanụ nke fa bụ ndị ọkaikpe kwuru bụ ife ya eme nọọ nkata ndị gọọmenti kpalụ ka a ya esi wee tụkwa na Akwa Okuko nga bụkwanụ ntụfa si wee menya bụ ife ndị mmadụ nọzi na kọmentị wee na-akọmentị ụfọdụ ife dị iche iche wee na-asị nọọ ndị ọba nwere ego bụ ife tụrụ Akwa Okuko Tiwaraki na ọba nga na nke a sị na ya agbazi okwu agwụ ya ọkụ na ọ ya abụzi dibịa na fa jezie nwerewe aṅụrị na ebumnobi fa n'omezugo ndị mmadụ nọkwara na-ajụ ntu a sị na Akwa Okuko lụcha nga na ọ ya abụzi ambasadọ ndị yut na ọ ya adọ nda gọọmenti ka ọ ya adọ nda ọba befa na si kedu ndị ya ada akwụ Akwa Okuko ụgwọ ọnwa na Anambra gọọmenti ka ndị ọba ya ada akwụ Akwa Okuko Tiwaraki na ọba ụgwọ ọnwa ebe ụfọdụ na-asịkwanụ na ntu amabidoro Akwa Okuko Tiwaraki na ọba ịbụ dibịa na Anambra steeti na ọ na-eme inu na-amabidorie ịbụ dibịa na Naịjirịa niile na Akwa Okuko na o nwere ikikere ọlụcha anya bụ nga o buru ngwongwo ya na ife dịka Asaba maọbụ Enugu maọbụ Owere maọbụ Imo steeti maọbụ Legọs jee lụbakwa anya bụ dibịa ka ọ na o jee ebe a lụba anya bụ dibịa ndị gọọmenti Anambra steeti na fe nwere ikikere ije kpụrụ ya si na-amabidorie ịbụkwanụ dibịa nke a bụkwa nke m amahụ na ịmarụ itile anyị na kọmentị. Sylvester Obuedo Iwoba. Okay, now that your client has been sentenced to 2 years, what's As we say this too? 11 months in prison. What's your response to this judgment? Are you okay with it? Yes, there is no way I will tell you that I'm not okay with it because it is a plea bargain agreement. That was the agreement was signed with the government when we agreed on the issue of plea bargain. And the government kept to their own side by sentencing him 11 months imprisonment. That is our agreement with them. We don't have anything against it. In other words, what you're saying is that there's no room for appeal. The case stops here. How would there be a room for appeal where we consented for it? We made a bargain with them, so it's as small as consent judgment. So we agreed to it. So there's no need of going to an appeal. Yes, sir. Thank you. Thank you.